N'obodo Okpanam, o nwere otu nwokorobịa aha ya bụ Chidera. Chidera bụ nwokorobịa dị afọ 24, bụ onye gachara akwụkwọ ogo sekọndịrị ya, ma ọ maghị ihe ọ ga-emewe. Chidera achọghị ịmụ aka ọrụ n'ihi na nne na nna ya arịọla ya ka ọ mụọ otu aka ọrụ jide were baa uru na ndụ, mana Chidera jụrụ jụ na ya agaghị eme ihe ọbụla. Chidera nwere nrọ ịbụ oke mmadụ n'ọdịnihu. O nwere nrọ inwe ego, bụrụkwa onye nwere ọtụtụ ụgbọala dị iche iche, bụrụkwa onye ga-enwe ego ma bụrụ onye na-efesasị ego, onye ji ego emepụta ihe ndị mmadụ na-ahụ anya. Mana otu abụghị n'ezi, n'ihi na ihe Chidera rụrụ abụghịzi ihe ọ na-ahụzi ugbu a. Mana ka a na-aga, Chidera nọ n'oke echiche, na-eche ihe ọ ga-eme banyere ndụ ya, na ụmụ ọgbọ ya bụ ndị ọ tọrọ atọ na-anyazi ụgbọala dị oke ọnụ, na-eyipụta akwa gara ọnụ, ma na-egosikwa nganga ha dị iche iche n'ihi ego ha kpara. Chidera nọrọ n'oke echiche na-eche ma ọ bụ etu a ka ya ga-esi wee baa ọgaranya, nweta ihe ndị ahụ bụ ndị na-akpa ya ọ chọrọ inwe n'ọdịnihu. Ịmakwara ihe mere Chidera mechara bụrụ onye chewere echiche itinye aka ya n'ihe na-adịghị mma, onye chewere echiche ịkwafu ọbara n'ihi ego, bụrụkwa onye chewere echiche ijehie ụzọ maka ego nke ụwa. Mana o ruru otu ụbọchị, Chidera gara jekwuru otu onye ga-agwọrọ ya ọgwụ ka ya wee nwee ego. Ị ga-emere ya ọgwụ ego ga-eme ka Chidera bụrụ onye ga-enwe ego ngwa ngwa. Ego ngwa ngwa adịghịkwa mma, n'ihi na a na-achọ ihe ejiri nwayọọ nwayọọ na-eme ya ka ihe wee gazie, ka ofe rọrọ arọ wee zuoro anyị nne. Ka Chidera gachara na nke onye ahụ ga-agwọrọ ya ọgwụ, onye ahụ gwakwara ya sị ya bute isi na a ga-eji isi wee gwọrọ ya bụ ọgwụ. Ma Chidera gbakwara mbọ hụ na o butere ya bụ isi. Chidera chọtara otu isi, buru isi ahụ wetara ya onye ahụ na-agwọrọ ya ọgwụ n'obodo Okpanam. Mana ka a gwọchara ya bụ ọgwụ, Chidera bụrụ onye nwere ego ma ọ naghị enwe ezumike na ndụ ya. Oge ọbụla ọ na-ehi ụra, ihe ọ na-ahụ na nrọ na-agbagwoju ya anya. Ihe ọ na-ahụ na nrọ bụ ihe na-eyi ya egwu. Mana ka Chidera nọchara otu afọ, nọọ afọ abụọ, nọọ afọ atọ, ego ya na-abawanye, mana ọ naghị enwe ezumike. Ọ na-abụ ọ nọrọ naanị ya, ihe ọ na-ahụ na-eri ya ọnụ, n'ihi na ọkpanokpoko gburu, ọ bụkwa ntị chiri ya. Ihe a bụ ndụmọdụ nne na nna ya na-agwa ya kemgbe, ka ọ bụrụ onye ga-enwe aka ọrụ, n'ihi na ọ bụ n'ala ka esi arị elu, na ọ bụrụ na o nweta ihe ọ na-arụ, na ọ gaghịkwa abụ onye na-arịọ nri, ọ gaghịkwa abụ onye na-anọ nkịtị, ọ gaghịkwa abụ onye ụwa ji ama njakịrị. Ma Chidera were okwu ndị a dịka mmiri a na-awụsa n'elu okwute. Ọ chọghịkwa iji okwu ndị a mere ihe. Mana ka emechere na-aga, Chidera mechere bụrụ onye nọ n'obi mwute, n'ihi na ihe ndị ahụ niile ọ na-ahụ bịara bụrụ ihe na-eyi ya egwu. O mechara chọwa ụlọ ụka ekpere ebe a ga-enyere ya aka, zọpụta ya ma zọpụta mkpụrụ obi ya. Mana oge agaala, n'ihi na ihe ndị ahụ niile bịa bụrụzi ihe gara aga. Chidera mechere nọrọ n'obi mwute, na-ata onwe ya ụta, na-eti mmakwara, n'ihi na mmakwara na-abụ ihe na-abịa n'ikpeazụ. Ihe emebichala, oge agaala. Chidera amaghịzikwa ihe ọ ga-eme. Ndị enyi ya niile bụ ndị ya na ya kpara nkata inwe ego n'ụzọ kwụrụ ọtọ, ịkpata ego n'ụzọ ziri ezi, bịazikwa bụrụ ndị nwere ndidi ma nweta ihe ha na-achọ n'ikpeazụ. Ma Chidera bịara ghọrọ ijiji na-anaghị ege ndụmọdụ, so ozu ala n'iyi. Chidera mechara bụrụ onye ndị uwe ojii jidere, bụ ebe ọ nọrọ afọ 30, nke pụtara 30 years n'olu bekee. Maka Chidera nọ n'ụlọ mkpọrọ ahụ, ọ nọkwa na-ata onwe ya ụta, were na-agwa onye ọbụla bụ ndị ntorobịa, bụ ndị achọghị ịkpata ego n'ụzọ ziri ezi, bụ ndị achọghị iwetu anya ala, chọọ ihe dị mma n'ụzọ ziri ezi, ka ha bụrụ ndị ga-ewetu anya ala, kpata ego n'ụzọ ziri ezi. Maka na ihe niile na-egbu maramara abụghị ọlaedo. Elekwana na mmadụ mere. Ihe ọbụla ị chọrọ ime, mee ya n'onwe gị, ma ya abụna ihe mmadụ mere. A sị na Okeke nwere ụgbọala na Okafọ ji akwagarara ọrụ, ma gị onwe gị na ị chọrọ ime ihe ndị a, chere oge Chukwu, n'ihi na agbakọta ọsọ agụọ maịl. Chere oge nke gị, n'ihi na iburu chi gị ụzọ, ịgbagbuo onwe gị n'ọsọ. Gị bụ nwa okorobịa, gị bụ nwa agbọghọbịa, abụla onye na-achụ ụwa n'ike. Chere oge Chukwu, n'ihi na oge echi ka mma. Ndewo.